Igbo mụrụ nze m ọzọ. O nwere ihe m chọrọ ịtọgbọrọ unu taa. Ọ bụrụ mana mkpụrụ okwu oyibo a kpọrọ prọfesọ, ebubata ya n'Igbo, ndị mmadụ anaghị ama ihe a na-akpọ prọfesọ n'Igbo. N'anya, enwego nyocha mmere. Prọfesọ n'Igbo abụghị ọkammụta. Na-egekwanụ ntị o. Ọbụladị ndị na-agụ akụkọ ụwa mana ihe onyonyo ya TV ma ọ bụ na igwe okwu redio, ị ga na-anụ ka ha na-asị ọkammụta onye dị etu, ọkammụta onye dị etu, anya anyị prọfesọ onye dị etu, prọfesọ onye dị etu. Ọ gịnị na-eme ndị Igbo ka anyị nyere n'onwe anyị aka? Ọkammụta bụ PhD. Onye nwere PhD ya nke ndị Igbo kpọrọ doctorate degree, onye ahụ bụ ọkammụta. Maka na ya bụ PhD bụ ya bụ ọkasị akasị na degree nzere mmụta a na-enwe na agụmakwụkwọ. Onweghọ ihe ọzọ ị ga-agụta n'elu ụwa karịrị ọkammụta, ya bụ PhD. Ọ bụghị prọfesọ. Prọfesọ bụ echichi. Onye ka m ji na-abanyezi n'ebe a na-abanye kịta, maka na ịpụta kịta na mahadum anyị gasị, ị ga na-anụ bụ na prọfesọ bụ ọka nkụzi, ya bụ prọfesọ, maka na echichi ọ bụghị digrii. Prọfesọ bụ echichi, mana onye nweta PhD ewee chie gị. Mana otu o si dị n'obodo anyị bụ Naijiria taa, ọnya bịazi n'ihe anyị chọrọ ịtọpụta kịta. Ofu nnukwu ọka nkụzi wee sị m na onwe ha ihe ọzọ a ga-echi gị dịka onye mụtagoro akwụkwọ, gbagoro mbọ mee nyocha dị iche iche karịrị ya bụ ọka nkụzi. N'ọwụwa nkụzi, ọkachasị na mahadum, n'ebe ya bụ ihe karịchara ihe okwu a ga-ekpukwasa gị, ewekpọọ ya bụ ọka nkụzi. Mana ọ ofu bụkwa ya bụ prọfesọ. Mgbe jụọ ya, wee sị m na ya bụ ọka nkụzi a abụbeghị ozuru mba ọnụ n'asụsụ Igbo, nọọ ichie mmụta. Maka na ọ bụ echichi akwa, nọọ ichie mmụta, na onye ichie chizuru echizu. O wee bụrụ ka m zutere ofu ochie dike n'Igbo, na-abụghị onye akada nya PhD ma ọ prọfesọ. Onye a bụ onye Igbo kara aka, jegolu mba. Ihe gbasatara omenala asụ Igbo na-echuola. Mụ na ya na-wee kpa nkata. O wee sị m na ma ichie mmụta ma ọka nkụzi, na ndị Igbo akpọbakwa ha prọfesọ ihe kwesịrị ịkpọ prọfesọ. Nsị ọsị m ma na-asị na onye bụ echichi kachara aka, onye duru nkụzi, nnukwu lekchọra, onye na-akụzi na mahadum. Nọ ya bụ ugo kacha ugo anyị etubie, onye ka o ji wee bụrụ ọka nkụzi. O wee sị m, ọ na-abụ na ndị ọcha wetara ya anyị nwa ka ha mara ihe, na-enwere ndị ochie dike eje ha mahadum, aje ekwudi. Ụfọdụ n'ime ha afụbeghị ka akpọ klasrum akwụkwọ anya na ndụ ha, mana ha bịara mee nyocha kara aka, chọpụta ihe mmadụ achọpụta n'ụlọ. Akpọ ha ha bịa kọwa mana mahadum, kọwasịa ọnọdụ n'ebe dị anya, walite elu ihe ha chọpụtara bụrụ eziokwu. Ihe ha chọpụtara mmadụ achọpụtabeghị, maọbụ ihe ha bubatara mmadụ afụbeghị mbụ, ha dị ka invention or discovery ka nwere oyibo kọwaa ya. Ụfọdụ n'ime ha agụọ dị akwụkwọ praịmarị maọbụ nke kọleji maọbụ nke mahadum.
na-achọpụtakwa ya na ọbe ndọcha ka ya na-afụ ya onye a gosichi ihe o ji bụrụ odogwu emee ya bụ prọfesọ. O wee sị m ya na-achọ ịgwa m n'ihe Igbo kwesịrị ịdị na-akpọ prọfesọ bụ ijele mmụta. Nkụja nsị ọsị m na ijele mmụta, ọsị m ndị na-asị ichie mmụta, ichie ọka ijele, ọsị m ndị na-asị ọka nkụzi, ọ bụ sọ ndị na-akụzi nkụzi ma ọ bụ na ịgbakwasị okwu n'ihe ọ kọwara nkịta, ọ bụ sọ ha ka a na-eme ya bụ prọfesọ. Nwesị eje aka m ije bụ afọ aka m ihe ma agbasịa onye nwoke Eziagụ. Ọsị m nọ ijele mmụta. Biko unu mana be anyị na ihe a na-akwanyere karịrị ugwu bụ ndị okpu ogologo a na-ekwu okpunye ahụ mmụta jụọ ndị prọf a n'ala Igbo maọbụ ndị ọka mmụta ya a na-asịsị gị kedu ebe isi bute ọtọriti. Ndị be anyị ka anyị nenekwa anya ihe a nene ihe a ọ sị m nọọ ijele mmụta maka o kwetere na prọfesọ bụ echichi mana ọ bụghịzi nke ịkpụ ya ọka mmụta na ọbanyaghị na ọ bụghị nọọ PhD ma ese ọka nkụzi na ọ bụghị so onye kụziri nkụzi na-enweta ya dị na onye mere discovery mere invention kara aka ọ kọwacha ihe o bubatara mmadụ afụnụ ma ọ bụ ihe dị na-adị mmadụ amabụghọ na ga-eme prọfesọ emezie ya akpọọ ya ijele mmụta. Tụnye na ọnụ n'okwu a na ọhọ sọsọ ofu ndị ka emebere ya Igbo ka a wee mara nke a na-eme ka ọ ga-abụ ndị na-agụzi aka akụkọ ụwa maọbụ ndị na-ekwu okwu Igbo n'ebe ọkpọkọdụ anya ha agwa anyị nke ọ ya bụ agwa anyị onye ọbụla anabata ya. Mmụọ anabatakwara ijele mmụta. Tụnye na okwu a